think I like the beer. I like the beer. Alright, viewers. As you can see, so many marriages are suffering from one problem or the other. Misunderstanding. Yes. There's no family that does not have a misunderstanding. More is no longer by Canada him family don't like us that he is perfectly okay. No, that family is not. They're not telling you the truth. They are not telling you the truth. Mani ya wo utodi na mu ya wo elete agara. Mbagara. Forgiveness. How can you harden your heart for your own self? Because the Bible said that two be made one. Yes. 1 plus 1 in God's own arithmetic is what? Is one. There's no two persons. You are her and she is you. Then the children around is also your fruit. So by the time you be able to find out your differences and then tackle it in unison, tackle it with maturity, that is when you will begin to answer husband and wife, and you will conquer all the troubles and dramas that will be coming. So bad not. One she be demon ha kwuru. Ndị hụ na mmiri ha ugwu. Anọcha ha n'ụlọ nna ha. Mo be ketere le n'elu di. Na ludi. Na kelu. Bọọlụ ya ka nwaanyị ọjọọ. Ele gwadoro m otu mmadụ shiwuru nwaanyị ọjọọ ekwu m ụka. Ama m ụka ekwu. Lo ikwu so di. Ikwu awara na mkpọ. Nwa nje jiga aka. Ngam gala nna. Gala ụlọ nna m. Anyị nwere ụlọ ka anyị. Na-ama. Ele gị. Ala shi sikisa. Imo. Asu. Imo. Begini. Maka Chineke na ihe ọbụla ga-ebe ebu aka ntị ka m ga-eji ebe tego n'ụra. Kulie biko, alawala m. Ndị nsọ. Salama. Imo. Lekwa manyo. Achana ma he yere efe mo okwo la Breakfast. Mba, akwa breakfast. Lekwa chukuma agba gị he dị ready ugbo break marriage. Hụrụ marriage anya, o break ele virginity ugbu a. Ụla. Akwa ogun si mu jigere lekwa. Imo karata ga-erule m ebue. Lekwa nga ọnọ m. Ama buru go nwa m. Nwata ntakịrị ka m nọ. Ukwu m n'ụlọ anyị. Onwe bụ keliri di ruo taa. Ọwụnụ epechara ha mpa nwatakịrị. Ele mgbe onye keleshi. Mle otu m ha descend ye so low. Gaga lụọ ọgụ. Yes, gị na-emejise m oyi. Amakwa nga family m shi. Ihe mma m mụrụ anyị. Ọ bụ ụmụ nwoke asaa naanị mbụ nwaanyị. Ote ka a na-eku m. Ebu m n'aka ka efere ofere. Apampam. Nda klaga na elehe m ga-akpọ klaga na obiam. Ledini nwune nwoke Pius nwune nwoke bu ha na-agbawo 4x4 aha moto ya 4x4 kele seti elehe onyaga GEEP onyaga amachaba ha moto ha gam na boot yela aha ya oto abụọ otu m na-ele ya akpatara ha ego mbịa nga weta onwe m somlọgụ gị na-emetụta ndụ m oyi ledini fom kamgbe m kwụrụ lụọ gị n'ala ka anyị kpọtọ bili wada fom n'elu fom ọgbalụ okwu afọ abịara m ji bịakwute fom n'ala ọkpọtọ nga ọkpọtọ gbọtọwa rute n'ebe dị nkịta were fom adọga n'ime m nọrọ m ha nga aha nga ọra gị nkiri ọwụhe ọjọọ ledini ụmụazị ibe m ha na-agacha ihe nkiri bed ha nọ n'elu ke m gbọtọrọ n'ala m na-aga shaba na shabashi kedu Chineke na-eburu mbazi igwe nye gị bless agụ wute mbazi igwe gupu
ahụ na-eji ejele nne gị kọkọrọ ime wepụta eji m ka ịgụ mmanụ isiri otu ahụ na-eji ele nke dị mma ya naanị ikuku ime ọkpọ aka ga-akọta tete nna m bịa rie breakfast gị bifo gị tọrọ gị ji onye na-erisha ikwu imo bịa onwe etu gaga side gịnị ka ị ga-reply ụwara na-agba m akata gakta imo ya gị jọ ma nwere m kai ikwu ọhịa pasịtara nna m ọrụle m nga alụwo m ama m sasị marriage m for betterment for war hem na ahụ ga-ahụ ga dị betterment hem na ahụ wọ ndị otu ihe si agaje lekwe m lekwa agha Biafra Pasa yo na ngosi gị gbara m ọgwụkwa n'aka m ka osi agbala m ụgbọelu ma mgbala enwebeghị ihe m na-emefu obodo aga m egbu onwe m ịgba mbọ inweta ego ọkwa nne ikwukwukwe ele mgbe ị bụrụ kwewe ihe nọ na brai ikwukwe esibere gị kpọrọ m gaa n'ime River Jordan ka eme baptizim ikwukwe enweghị ike ịpụ ọ tapụrala ụlọ ọ tapụrala nna m ha sọ ikuku ka ha jiri biri onye ha ji biri n'udo ikuku na-eto ụtọ eji egbu mmanụ biko forgive me unto my sin. Gee ntị ihe m ghọtara n'akụkọ ya kọrọ ugbu a na ihe mbe mere adịghị mma nna m lekwe ụla ama bịa ka m lụwara ụwa m gaa tụọ ụmụ okorobịa ga ọbụrụ ndị Kalaba ma ndị Edo ebupụta ha propela ote ha eme m mabụza nwụrụ onwe m sachịkwana ya ka awụmụ nwaanyị ọjọọ ele ga m chewuru nwaanyị ọjọọ nwaanyị ọbụla dịrị ihe m dịrị nke nọ nwaanyị ọbụla dịrị ihe m dịrị nke nọ agbapụrụ egbe tom ya ka awụmụ onye ọjọọ ka awụmụ gere ntị chief bridesmaid akpa ịmasị m were iwe ime nsogbu gị ntị kọba aka gị ahụ n'ọnụ nhụba gị isi n'isi akịrị okpu nwa agịrịga nhụba aka gị isi nwa dibịa n'isi ọnụ ọjọọ oke wepụ aka bịakwara n'ọnụ bridesmaid ya bụ igbe m jiri si ụlọ nna m bịa di ije di akpachaga pọpụlụ m bịa oshina na pọpụlụ baga move nna akajega nka akpati m na adụrụ m na-aka nka agacha apụọla m biko maka Chineke kere m na ama m akashi ya zina wara na agba nwụrụ karị ike ọjọọ nta m ka nwụrụ onwe m biko Mama imela o eze Jizọs ebe ibupụrụla m ajọ mmụta mama imela o Chineke nna m imela ịgwọpụrụla m nsogbu ụwa m mama imela o bịa tọgbuola m o ebe i were shovel grọshi gwọpụga m n'ime m mama daalụ kwago jiri aka gị chọrọ m ajọ mmụọ mama imela obinigwe nke atọ ihe ọwụtere Chineke onye na-aza m ogbenye ekpere nna m ịzala m ekpere kpee ego n'ụkụtụ kpee n'ehihie kpee ego n'abalị kpọkuo ogo sị gị nna biko gị bụrụ agolo ya tiri na-eguzo n'ụzọ m nna m push it away Chineke gị ji aka gị by myself to yourself gị ji aka gị ote were shovel crushing nkata ebere akpọga m ya sọ gị igbu nna gị si eji aka ya ga-abụ ogbe Chukwu nna ịwụ ọtọ ome ka gị ọtọrọ ka gị omere ebe o shile nga onye na-agwa ọsị gwapụrụla m shi gwapụrụ m ajọ nwaanyị abụọla m n'echi eme ngwa igwe ụkwụ na moto m sọ so Kraịst nọ na nwụrụ n'elu obe kpote n'isi nje anyị gbaghara anyị ntụle tụgharịa si ma mmehie adịghị mgbaghara ego nna m agbagharala gị agbarala m o asịrịkwa ngị gbaghara m leta ị ga-esi agbaghara m
asengo ngba mi yoga ga sa etiga monye na bara mu o te mega te go ko kwanne e ga te ga kọrọ kwa bu echire te go ye kwe kwanu no la ma gi biko ejem Chineke yogo otu mi shiri wi wepo shiko otu mi pụọla ade pu kwanana onya ya la mo bara mo mgbe m sego bara mi imi tapra go lobi ya tapado go ngwa gbara m Amaka enwere ego we garụla ọkụ ledịnụ m enweghị dị n'iwe o nwa obere katun mgbagara gị nwa Sophia the First na Nickelodeon mgbagara gị gị take ya serious ilekwe Jim Jam nna m ilekwe Jim Jam ọpụtara iji ihe m kwuru na bed ya nwere ihe gbasatara fon m nsogbu anọdụ amarabụla m si marriage anyị bụ for betterment for war ama m so war ga-anọ ya ọkwanụ war ahụ ka m fesiri ihuru fom a amede ngo taa asịbedi fom anọdụ sanjie na mmabela amara n'ala nga nsogbu anọdụ anabatara m ya ma ọbịam ikwugo okwu ya ịhụrụ bịam ama m so bịam ziri gị ahụ edegwu edesi ụbịam ọhịa ibu agagharịga asị ka adịda enough nganga nna m gakwuchite ụbịam niile gaa ya autonomous community by autonomous community ndukalala ụbịam weta ya nga majia ya anyị majia ya onwe ihe o mere ọ naanị anyị ndị mbụ mesiri margin bank mee ya eme bank mee margin mgbele dị na Eco Bank tek o ji ghọọ n'oghe home ya elo Sonic ya rụ ka ke ho bibod Access Bank abịa were anya ra diamond si ya iguzo nga ahụ azachaga diamond ụtụkwa diamond okechi ya elo ya ọwụda anyị nwe ndị isi m anyị ma ji obiam anyị bie in pieces maka Chineke kere m na gị now maka Chineke kere m na gị now maka achịpụdụ m nkụ na ahụ nkwa agụ ọkpa egbe elu ga-agba gị n'ihe na ga-esi Adamawa abịa chebe m nkụ na ọsụsọ alakiri m egbe igwe ya gbagbuo m ya gbagbuo m nna m ọ tụkwa ya wụ for betterment for war baby Amaka gị na-aba ahụ na-erughachi mmachi nna chee nwoke ọma ọsịsọ lekwe na ajị isi ote eruo ya dị n'onwego ọkwa iwe n'iwe ọkwa isi iwe na-ewego na inwe ike ịgbara biko anyị dị ngosi gị gbara m ihe ọ na-gbasara mgbara wepụ ya n'ime ndụ m agbarala ntụatụ okpochi obi otu ahụ ichirigwo nnọọ pụọ chigwo n'otu ahụ gawuru onwe gị I am happiness unto your go biko mgbe ahụ m pụrụ mana achetara m okwu ikpeazụ m kwuru tupu m gwepụ ụkwụ asị m saa igbe m buru bịa ije eji sọcha pọpụl mezu ugbu a ya na-acha m ofu ngwepụ ụkwụ otu ihu agami ibe m agami mbịa nụ prayer point Chineke na ọgwụ o werele shovel ọ gwọpụrụla gị shibirala gị nsu ya rụ ka omege m na nrọ ihe ọzọ m nọrọ gị guri ṅụṅụ ịṅụgo ọṅụ saala m ka ịṅụgo ọṅụ o nwere ihe ọzọ Chineke ele ihe m ji gịda aṅụ ọṅụ na onye m good reasons m jiri gịda aṅụ ọṅụ na ekwe Chineke chiri mbara igwe ote were shovel ndị eluigwe were katapila ote bịa gwụrọ nsogbu nọ n'ime ndụ m gwụrọ liability gwụrọ akịrịka ụwa gwụrọ agbawa mba agbalụ gwụrọ ọnụ tọrịtọrị gwụrụ oji nga nna ya eto ọnụ nwaanyị dị bọọlụ ịnọtụkwa nna gị nwere gị nwoke budoza otu ose gị nọwọ katapila ka ọzọ wụ transfọma ma ada nne gị jiri wụrụ ọ na-agba moto 4 kọna ka ọzọ gba moto grave ka ọdọ ahụ egwuru ala ili bi gị ha ka moto tijori ahụ taya nwa jikwa wụrụ otu nwaanyị iwu isi na loyal family iwu loyal milk iwu all season iwu ntọ iwu imo ji nga nna ya ji isi nwaanyị lụrụ di ga-apụtacha gị nyacha ọnụ niile ele ya kamgbe igbura bịa dị nga eleshi ụmụnne gị bịakọtaragote gafete na ụdọ otu oshi na ha bụrụ bọtụlụ mmiri abụọ bute ego nga ịwa awọ sịga ngama mmiri kamgbe ha bịara nga usoro bred mebiri emebi bred wa iburu ya ọnụ ọkwọta ka shi buru bred ya tofuo ya ihe ụmụnne gị jiri bịa ndị loyal family ndị biri wiri eburu mmiri nkata awọ ka ịbịa nga oshi tahịrị wigin ka ọ taa ka ikpure wigin wig atara jare si otu echili uwe elu se eluigwe lekwa aka m mụrụ gị mama awụla gị kwesịrị ikwu ihe gbasatara wigin ole onye kwesịrị iche njiri m lawo enwechiri ike ịla lakwo agbara agbarakwala m o agbarala gị inwechi ike ịgbara m
asị kama meje dị ha ala mgbara ga-anọrịrị agbagharala gị Ngosi ke gbara m. nna m Bịa laba. Burukwu ibu ni n'otu m ishe lawa la akwa ekpepụla ndụ n'ekpere. mike Ọkwa ekpere azara m azara ihe m o. mike Mgbara bụ agbarakwala m o. kama m ga-egbapụ ụkwụ ka mkpụrụ ọtọ taa enweghị m ike ịpụ nga Agbarakwala m o. gị ma agbagharala gị Leave me obi bụ ya na-akpọchi m ya kpochie. enweghị m ike ịkpọchie Kpochikwa obi. enweghị m ike ịkpọchie Agbarakwala m o. ana m ese ntụziaka dị nwanne m ga-akpọchi obi Di nwanne m agakwa di lọwago ya wụrụkwa di gị. enweghị ike ịlụ m Ya gakwa wụrụ di gị o. ka ya hịra m gị agbago nkịtị gị na-ezuzigharị I'm weak to this marriage. Ya weak agwụla m. I'm weak to this marriage. me I slumber to this bucket this marriage ya abatiala m m na gị ga-ahụ ishekwa marriage m for betterment for what ọhịa ka ọ tegwule ma ga-edele m nkụ Itigekwa m ụkwụ. Itigekwa m ụkwụ. na m ahụ gị tọkwa ụtọ ọkwa otu ihe m na mlechekwa anya m logharịa Rapụtala m chọọ. ego m emewele m ka Gị na-akpasigo m iwe. nne m ka agụ m anyụ mamịrị ọkpaga akpa Biko doo n'ala mere m ihe. Mere m ihe biko. Akpasigo m nwanne iwe. Isiala m uwe. ebupụla nke gị na nkwulie ga-agbanye ọkụ mepee ha eme ihe Doo n'ala ala. mepee ha eme ihe